Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, Papa. Otu oge ruru n'obodo ụmụ anụmanụ bụ ebe otu enyi nwere amamihe bi n'ime ya. Aha enyi a bụ Elewe. Elewe buru ibu ma mma ile anya ma nwee ọdụ okike abụọ dị nnukwu nke bụ nke kacha bụ ibu ma ma mma n'obodo ụmụ anụmanụ ahụ. Ọdụ okike ya ndị ahụ na-egbukepụ egbukepụ mgbe anyanwụ na-achake, nke bụ ihe ịgba ama afọ ole ọ dị nakwa amamihe ya. Anụmanụ ndị ọzọ na-akwanyere Elewe ugwu dịka ọ bụ onye ndụmọdụ na onye nchekwa ha. Ma ụfọdụ enyi ndị ọzọ malitere ikwo ekworo ma na-enwe anya ukwu n'ebe Elewe nọ n'ihi ka ụmụ anụmanụ ndị ọzọ ji akwanyere ya ugwu. Otu mgbe ruru, obodo ahụ malitere ikpo ọkụ dịka ọkọchị dị ukwuu wakporo ha. Mmiri niile wee kpọkọọ, ahịhịa niile wee kpọnwụọ dịka anụmanụ niile malitere ịhụsi anya. Elewe, onye nwere amamihe dị omimi, wee kpọọ oku ka ụmụ anụmanụ niile zukọta n'otu okpuru nnukwu osisi. Ndị enyi m, anyị nọ na nsogbu dị oke egwu. Ala akọrọ na ọkọchị etinyela anyị niile n'ọnọdụ ize ndụ ugbu a. Anyị ga-achọpụta ogbugbo maka ya iji dajụọ akpịrị ịkpọ nkụ anyị ma nyejuo anụ ahụ anyị afọ, ka Elewe gwara ha. Ụmụ anụmanụ niile tamụrụ na nkwekọrịta n'okwu Elewe kwuru.